Safe. Okay. My camera is on. So kwa English ahụ n'ụlọ unu. So kwa that English n'ụlọ mpage na mmage now. Achọm that Sorry. English from you here. Sorry. And kwụsị chọọchị ahụ, kwụsịkwa ọchị ahụ n'ụlọ nne gị na nna gị na. Kepụ ihe ahụ ike n'isi. Bishop. Okay, but ihe ọbụla mere ebe a n'abalị nwa akwụkwọ dum. Yeah. Amụ aka imegara ya. No, sorry. Butterfly, ọmụ aka imegara ya. Bishop Ndo. Ịdị afọ ole? I'm 24. M gaa n'iru mewe gị interview. Yes. Were Igbo, m gaa n'iru mewe gị interview. Akwai mana ihe ọbụla mere ebe a ga-aba n'ihu akwụkwọ mba niile. Facebook, TikTok, YouTube. Yes. Were phone ante wena la jela azụ. Oh no. Le wanya there. Turn on the wire in the front. Turn on the wire the other side. Bra ole ka iyi n'ime. Bra. Wow. That were phone gị. Aha gị. Chioma. Chioma onye. Johnson. Ha? Johnson. Mega no fu ebe. Hey, baby na today. Mega no fu ebe mere ka onye agbaga enyi na ados n'otu nga. Sorry. Wetu aka gị na ntị gị. Otu ha na ha enwe nwu mmiri. Nwoke lụọ gị na aga emewe ka agwọ. This is not that touch. Do I look like somebody take out with you here? Sorry, Ndo. No tunga. The saka go tunga. Aha nage. Johnson. 81. Emola nwa. Wow. Elola di. Mba. Ogana negi na nna gị bi ka na nne gị bi. Me and my sister. Nwanne gị na bi olola di. Yes. Onye ara agbaga na family unu. Mba. Ị gara ụlọ akwụkwọ mahadum? No. I'm planning. Ị kara achọ ịba university? Yes. Then gị bịa sị mmewe gị interview di. Onye na-akwụrụ gị school fees? My family now. Awukwu echi gị bịa sị m ya family sị mbuto video. Ngakwa ebutu video. Ọkwụ nọ ya mana agwa ịmara that na itorubekwe. Gị gwakwa m na Etonugo. baby na tuta kwa ịnụ ihe ngwa gị na. Yes. Nna gị o ji agụ goof. Mba.
Nego jaba shoke. No. And when I want to get down goof. Mba. Akwụkwọ ji adọghị. Mba. Ị nọ na nrọ gị higodo ụra gị manye n'ike chee Jesus. No. That was mgbe m na-ha bụ ọrụ ọjọọ. O meele gị mbụ or Okay, yes. Nwata owu mmiri Go for it. achụghị ọsọ na nrọ ya amalite tie Jesus. Mba. Mgbe nwa chọrọ ịda n'obodo ka m rọrọ baka nri. Mgbe gịnị chọrọ ịta gị? Wụọ chọrọ ịda na Naịjirịa ka m rọrọ. Mgbe wọọ bidoro na Naịjirịa ka ịrọ dị nrọ. Mba, mgbe nwa chọrọ ịda na Naịjirịa bifo Tinubu aka nọ. Jide foonu gị ahụ n'aka otu a. Mgbe gịnị chọrọ ime? Mgbe nwa chọrọ ịda na Naịjirịa ka m rọrọ baka nri. Ị nọ na nrọ wọọ ebido na nrọ ahụ gị ma malite tiwe Jesus. Yes. Yes. Good afternoon. Ebe ebe abụ. No. Ebe isi na-anọnyere anyị. Abia State. Eke ihu gị ke dị ka ihu Apollo owo gịnị? Ihu gị ke yiri ihu Apollo ibu ihu ke ọwụta ka ihu gị dị. Mboshi na kamera m. Gịnị wee osi na kamera ka? Gịnị wee osi na kamera? Ele phone you use here? Spark 20. The camera kụwara akụwa sha. O nwere ihe o nwere to do with ihu gị ke bịa ihe ihu ọkpọrọ. Ke bịa gwa m social camera. Lewe ma ihe ba. Ele anya nke na-adị mma ihe a. Enwere anya nye gị nsogbu. Mba. Mma gị na mpa gị ha na ya. Ha nọ n'ụlọ na. Yes. Aya, nye mpa gị phone ma mma gị. Anọdụ m n'ụlọ mpa m. Ka ebe ị gara? Ahụ m onye Imo State, but m bi Abia State. Okay, man, ihe ọbụla m mere nga ga-ịba n'ihu akwụkwọ na. Yes, sir. Ngwa dowe phone gị na la ga ebili ọtọ ka ịla azụ. M ga n'iru mewe gị dị interview. Mewe gị interview. Yes, sir. Tanua. Enya pụta. Ka nọrọ like this. Nọrọ ebe wall ahụ. Tanua. Hey, there this boy, you put there. Mgbagi shop there, get put there, put that boy there. Were phone gị. Akwesị mụ be nwa ke yikwere no gị onye nwe. Adị mma kwuru that one no. Ọ gị nwe nwa ahụ. O yiri gị sị m na kamera. Emo ele age na ọmụ nwa. 22. Ịdị afọ ole? 20. That's 24. Onye tụwara gị ime? Enyi m nwoke. Ka ọ wụ ime ọkpụkọ ka ọ wụ ime akwụrụ ụgwọ isi lụọ gị dewe n'ụlọ ka edere emechala. Mba. Ọ wụ ime mkpeku. Ime mkpeku. Nwa gịnị ka ị mụrụ, nwa nwoke ka nwa nwaanyị? Nwa nwoke.
Ebere nwa ga ahụ ugwu. Yes, sir. Ebere gị nwe ugwu. Yes, sir. Ma ahụ eze gị. Gịnị ka ime ga-eji tụwa gị ma ọ gwara gị okwu ọlụlụ tupu ya atụwa gị ime? No, sir. Mgbe ọ chọrọ ịnyụ gị nwa kpachidere ụkwụ kpachichi ụkwụ ya anyụba n'ime ka ọ wụ ịgwa gị anyụla ya anyụ. Yes. Ngwa gị. Ele ihe ị gwara ya mere mistake eji mele ịkpagidere onwe gị ya anyụba mgbe ọ tọgha gị. Amadumu. Aga m akọwatali o mere by mistake. Gịnị wụ mistake? Nnukwa gị that mistake that word n'ọnụ Chineke agba gị ọkụ. Iri gị bọnge gị bịa gwa m sị iri gị bọnge ya na-atọ gị ga na-ekwu ụra gị. Gị bịa bịa kara m sọ mistake Chineke agba gị ọkụ. Lewe m anya ebe a. Lewe anya ebe a. Bịa bịa kara m sọ mistake. Gịnị wụ mistake? A na-esi gị ya na-aṅụ ara yele ede. Give me a guy, give me a guy. We reach out your honor. Give me a guy, make a mistake. Never you ever give mother job and let push me give me a some mistake. Give you a mistake. I force the TV. Eh? Mba. Then let her do mistake. If how many times we came emotradia, guess all mistake. Hey, let me tell you, if you are never proud of that child, that is you win. Then why are you saying no many by mistake? Why is that so many by mistake? Never you ever say that to me by mistake again. Mary get gone around. Oku on a wall or on straight in a bed. O took one on a wall or straight in a bed before, yeah, man. On a bed. When we will look well. It is Oshi. It is Oshi. No, mba. Mado letra lage kemwe potrowa. No. Atọ. Yeah. Onye tọwara gị ime onye ebe? Abia State. Ebe na Abia State. Ụmụahịa. Gị nwe onye ebe? Imo State. Ebe n'Imo. Ọlụ. Gịnị ka ị na-eme? M na-eme fashion design, m na-akwa akwa. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Yes, sir. Gịnị ka ị gụrụ n'ụlọ akwụkwọ mahadum ị gara? Computer science. Mma gị na mpa gị akwa ha ka dị ndụ? Yes, sir. Ị ma nri echi? Yes, sir. Ị ji aṅụ amụ? No, sir. Ihe ọdịda o ji adọ gị?
Ashima ọ dị ya? Mba. Iriela ọrụ na-arọ mbụ? Anaghị osiri ike? No, sir. Ị ga-enyelu ụdị mkpi na-eti? Adị m etido. Ị na-eti mkpu mana ị na-anyụ? Yes, sir, but adị m etido. Otele na-eti mkpu ma ọ ga-enyu. Genotype gị? AA. Blood group gị? O positive. Ka ebe isi na watch anyị? Ụmụahịa. Ngwa kpọọ nọmba gị mana bụrụ n'obi. Onye ọbụla kpọrọ gị na fon sị gị bịa ahụ ya, don't go. Onye ahụ dị serious ya bịa ahụ nne gị na nna gị. Kwena na ihe nna gwa gị na? Yes. Kwena na ihe nna gwa gị na? Yes, sir. Gaa n'iru. 090 61 42 9085. Congrats. Because enwere ụmụ nwaanyị lụrụla di na na-etekili in. Ha mụba amụ ma ọ fọ 1 ma ọ 2. Aba m ihe taka oshige ga-eze. Ma m ihe taka oshige ga-eze. Onye ma ma wee ka ị ga-amụ ma ị ga-emu nke gị na. Bishop, good morning. Hey, we shot to get here now. Sorry. People here hear this. Sorry. Okay, sorry.